Welcome back to Baraba's Gist. But make una come hear the one where they happen now. The information where they come outside for inside the northern part of Nigeria and I be say one man will defend himself so that the Fulani no go fit buy and buy in family. As we dey talk right now, the Nigeria court don't support the Fulani man wey wan come buy this young man and carry the man go inside prison. Say they go buy him for prison. My people, as it stand right now, they say that the gentle the Yahoo, the one of the Biafra commander, Biafra Liberation Army commander, don't come outside. Come tell us say that Ngozi Orabueze is no longer giving them money. Things are happening. But wonderful people, as it stand right now, they say that there's some group of people for inside Enugu don't call out the Funanis to leave their peaceful village alone, or they no go gree. I go play the videos. Come give on. Stay tuned. This is live and direct. Today's date being 9th of March 2025. Igwe Batobie, General Gento, is here to prove to Biafrans that he's true son of the soil. And he's here to swear an oath so that you people will understand the reason why he's crying on social media. Gento the Yahoo, I've come once again. Today's date being 9th of March 2025. Biafra, Nobodan, Balibo, and Biafra at large. I have come to clear myself over the allegation that was thrown by Ugo 247. Ugo 247. I want to make it openly to you today. And for Biafrans to understand that I can defend myself in all corners. I am pulling out my slippers today. This is it. And I want Biafrans to confirm it. Oburule eziokwu na mu receive only 1 naira. Mu Gento the Yahoo receive only 1 naira. From Ngozi Orabueze since Nnayukwu PM nwere problem onwe. Onolaka finish government. Ana m ekwubi okwu alụbọchị taa mụwawu Gento the Yahoo anọkwala ndụ wefu ala Biafra. Mana I am assuring all of you, ole ahụ niile unu ha wee na-ebu ego Biafrans na-ebukpula akpa unu bute ego Biafrans unu ada ebukpula akpa unu mena anọlọ hela ata afọ. Let the Biafrans understand this, that Biafran soldiers are suffering. The Biafra Liberation Armies are suffering. All that na onwe ego Ngozi Orabueze wedatara la mụwa Gento in this life. Asumumwala Biafra. Elulala nurolum. Igwe koha nurolum. Mmiri no la Biafra nurolum. Alamzo doroko nurolum. Lobochi tata bonkwo. The 9th of March 2025. Ugo 247. Ola unu ha wele bukwego Biafra. Unu ya nondo. Wepo Biafra. Manuna ama nondo. Weri ya no lime Biafra. And ana me suchi ofo. Owo na me rie ego. Na lime Biafra na ata afufu bilo ohia. Ana ebe anya ebubo na na-eme kidnapper. While we are not doing any kidnapper. We are here suffering for Biafrans. And you people are all the whole nations and for Biafra pocket for you people to use it to help men on ground. And you people are telling Biafra, making Biafra to understand that men on ground is okay, men on ground is doing well. Nothing. They are not giving us anything. Pardon. And then I'm going to follow what to so time to Ekuya. I and when did you could be better? I got a more Luna. Well, I may be a Fraselino, I may be a Biafrans all over the world. I greet you all. Good morning, good evening, good afternoon, depending where you are watching me from. I want to use this one. Problem ni hamufu. Problem ainwe ni hamufu bonde flani. Kambe aro nokita kandi flani bidori mekpanyono. Ayi bundi hamufu nde jiri we maro. E jiri me mari hamufu onye buna na abia na ali Igbo ga ma he bahara ali Igbo bu hamufu. Ayi na seke hamufu. Ndo buna na abia ki hamufu bu ga je zutari ni hamufu. Mata ndi hamufu ne je about ka je zutari. Ma because of ndi Fulani. I am mara bandi Fulani si we bata no obodo anyi. Bia je jide obuna di obodo anyi ebe obodo iri na asa we
chụpụ ndị mmadụ ebe anyị nwe ọbụrụ ọgbọnọ nwere ụkwụ nwere ebe anyị na-akọ ugbo nwere ebe anyị nwere ụlọ akwụkwọ nwere ebe anyị nwere ụlọ ọgwụ n'ime agụba anyị ebe anyị bi lọsere onwe anyị dị ka ndị nọ na be ha all of a sudden unu plani wee bata wee bido igbu ndị be anyị kemgbe ka anyị na-agwa unu na ha na-egbu ọtụtụ mgbe ha egbuo mmadụ 20 ọtụtụ mgbe ma ha egbuo 30 ọtụtụ mgbe ha ebere mmadụ ara ọtụtụ mgbe ha ebere mmadụ ya enweghị ha plani na-emebeghị anyị na-eti mkpu kemgbe na-agwa gọọmenti of Enugu steeti gọọmenti of Nigeria gọọmenti of Isi local gọọmenti biko si nyere anyị aka maka na akwa anụwa ọ bụrụ na ya agwachi ụmụ nwaanyị niile ọ n'ebe a ndị a bụ ndị o metụtara o mere m ụzọ adụrọ na ihe mbụ tata maka na ihe anyị mere na ụzọ adụrọ ọbụla ndị ihe mbụ si ọ bụrụ na ha ka bụ ndị obodo a si mee ka ha mara na ha bụ ndị obodo a gọọmenti gee ha ntị ọ bụrụ na ha bụ ndị obodo a biko gọọmenti biko gee ha ntị ka e wee ike napụta ha n'ọnọdụ a oge anụwa bụ oge ọrụ ugbo ndị a niile n'ebe a bụ ndị si n'ebe ha bi wee kwafu wee lọta na-abịa nọ n'ebe mmadụ agụ a na-egbu ndị be anyị ụmụ okorobịa anyị egburu egbu dị ọkantebụl denụ ndị nọ n'ụlọ mkpọrọ kịta bụ ọkantebụl ọ bụrụ na nwere ka nwa okorobịa si megide na ha mfụ etiti eje tinye na prison biko nụ gọọmenti of Enugu steeti gọọmenti of Nigeria biko si nyere anyị aka na ihe amụfụsi biko anyị na-arịọ biko si nyere anyị aka abịakwa anyị na-akwara unu yiri unu obi kịta anyị ebidogo ọtụtụ mmadụ bụ ndị nwụrụ na bụrụ ndị Fulani gburu mara ndị Fulani gburu ihe Fulani ji gbu ndị a bụ na ha natara ego na gọọmenti dekọọ rice den ndị Fulani kpọrọ efi kpobe na ugbo rice ha wee taa ya onye echiche echiche ka ọ ga-esi kwuo egwu gọọmenti ụgwọ ọ natara bank onye ahụ nwụọ ọrụ onwe ya biko nụ lenu na-enyi lenu na abụbụ lenu na ndị Barrister Emmanuel and I have been working for a number of years here in Nigeria on human rights issues, and this is a sad day, Charles, for human rights in Nigeria. Sunday Jackson, and I'm not a lawyer, I'm a human rights advocate. Sunday Jackson, by anyone's estimation, is totally innocent. And the issue where this man was out farming, minding his own business, and then the attacker came and a struggle ensued. And of course, this man is going to defend himself. That's why we call it self-defense. And yet today we were at the Nigerian Supreme Court, and it was very brief. It was only about maybe 2 minutes long. And we just wept at the failure of the Nigerian Supreme Court to say that this man, and they had the opportunity to say this man was totally innocent. We haven't seen all the ins and outs of the decision, but we had the opportunity to meet this humble farmer, this young man who unfortunately his wife abandoned him, had been on death row for 10 years. So Sunday Jackson has now become an international case for human rights. Yes, and because so we're going to continue to advocate. I was going to ask you what are the international dimensions of this case? Well, the international dimensions are Open Doors, which is a human rights organization, has recounted that there have been thousands of killings of Christians by Fulanis. And so as a human rights advocate and as a pastor, I'm here to advocate for this man who is totally innocent. So it has international implications. The eyes of human rights advocates are now on Nigeria. Like, how could this happen? How could this possibly happen? By anyone's estimation, as Barrister said earlier, manslaughter at least, because murder one that he's being convicted of and may face hanging if we can't get clemency for him, it has to be premeditated. So what justice on the Nigerian Supreme Court
that didn't pop up and say to him or her, this is a case of self-defense and this man is totally innocent. So we encourage people to continue to pray for Sunday Jackson and his innocence. My people, I don't say this country, you don't tire everybody, make they shut up, everybody carry a bag, go sit down one place, they say no. However, as it happen, so they bring and they can't give one. I want to share the video and drop your own opinion for inside comment section. Welcome back, my wonderful people. Don't forget to see there for Balaba Gist. As they watch, make sure they share the video.